kwa mwana maso ndalo n'umwimbo oyo na Anolue buva chuze mchukwe meka kundobi obwebe na yago udochi arandono anmeke no rinne ekamsi wa gwo no gegalaga na ga na eweputalo ngende zo di chichi mu ife ndi zo di chichi ga na eweputalo no mu ife di chichi ga na megen ga na eweputalo no na izuka obuna mana gini melo mandi gbolo okpulukpu anyị ga-emekwa gịnị anyị ga-ewepụtakwa ka ba bịa mee gịnị gwa anyị ka esi eje ka esi ana na ihe ndị ọzọ dị iche iche mana okwu anyị tata na-abụ ihe gbasara maka gịnị ụmụ nwaanyị mkpagbu na ụmụ nwaanyị na-ama gịnị na-enweta na gịnị n'ala Igbo ka anyị na-eme gịnị ka anyị na-asị ka anyị kwuo okwu ya tata maka na ya bụ ife erikazi ọ dịzị ka anyị gbachizile nkịtị ya bụ ife na-eme gịnị ọ na-eme afọ ọbụla ọ na-abawanye nyawa ka anyị ji wee si na oge elugo oge anyị ga-eji wee kpọta ndị mmadụ ka etinye ọnụ maka na ya bụ ife dị egwu ma ọnụ mana ka m si eme onye ọbụla mụ na ya nọ nyanwa na-eji eme gịnị eji ọnụ akọwa onwe ya ana m asị gịnị ka mkpọpụta nwanne anyị nwaanyị onye nke ụnụ maara amalụ onye nke me gịnị onye nke ka mgbe ọ kọwaziri onwe ya ka anyị eme gịnị maka na ife nwanne anyị nwaanyị a megoro n'obodo a bụ London UK erika ya bụ ife dị egwu wee na-asị gịnị na aga m ewepụta ya ka o ji ọnụ kọwaa onwe ya nwanne anyị nwaanyị biko kelee onye ebu kọwatala ụmụ Igbo onye ebu ekelekwa gị daalụ a na-asị gị biko daalụ maka etu esi wepụta sị m ka m bịa ka anyị kwụnyere ndị be anyị okwu afọ m bụ Chief Mrs. Kate Anolue akwa m onye na nka a na-etu m Adajelu Mbatulugo ndị be anyị nyere echichi ahụ na 2008 so ọkwanye Adajelu Mbatulugo mụnwa bụ meyo ndị Enfield nke a ugboro na-abụọ m na-eme and ugboro na-abụọ ahụ asụsọ m n'ofu nwaanyị n'obodo a niile n'ebe ndị ojii nọ n'egolo ugboro na-abụọ sọwa ana m ekene Chukwu maka ya maka ọ bụrụ na m amakasị na ọ na m amakarịsị ife kama na o nwere ife ya adị etu anụnwa a sị na onye a metekwala ọfụma ka enyekwu ya oge ọzọ ka wee mekwue ka ọ gosi ndị ọzọ na enwekwana ife anya fụrụ gbaa mmiri ọkụ ọta afọ ya ife onye ọbụla chọrọ ime ọ ga-emenwu ya ife mere na ibi itinye uche gị na ya itinyekwana uche na ya ị na-ayọ Chukwu na ọ bụ ọsọ nsọ ikpe ekpere nwa ofere gị asị ka ha na-ekpe ekpere ị na-ekpe ekpere gị kwanete isi enyere gị nwa gị aka ike na-ekpe ekpere na-enyekwara onwe gị aka ife wee meelụ gị etu anụ aka o si wee dị daalụ onye na-achọ ịkọwala anyị na gị nwa bụ Mayor Enfield na gịnị na London nke na UK daalụ nwanne m nwaanyị daalụ ụnụ afụgonu ka ya bụ ihe si wee jee maka na gịnị mere ụfọdụ ụmụ nwaanyị na-asị mba na nke a ama mmenwu ya mana nwanne anyị nwaanyị megide wee megịnị wee lue n'isi wee si na ya ga-eme ya bụ ife maka na o kwuru na nwekwara ihe nyere gịnị nyere efela arụ ime nọọ uche gị dịrị anya na ị ga-eme gịnị ya bụ ife ya adaba ọ bụrụ ka o si wee jee akwali ka isi wee jee ya bụ ife daalụ enwere ife anyị ji wee bịa ebe a tata ihe anyị ji wee bịa ihe gbasara maka gịnị maka ụmụ nwaanyị mkpagbu ụmụ nwaanyị na-enwe na be anyị imilikiti na-eme difa nwụrụ ezinụlọ anakalọfa ife niile ụfọdụ na-emeri ọ bụrụ ọsọ si nakalọfa nalọfa ma ụmụ nalọfa akụ na ụba nalọfa ife niile fa nwere difa ya na difa tala afụfụ wee kụa ọbụna nwoke nwụrụ a wee sị gịnị na nwaanyị na ihe elu ya aka ụmụnne di ya wee nalịa ya biko aga m achọ ka itinye ọnụ n'ife a maka na ife a bụ ife nọ na ana Igbo na-achọrọ ịna ana kedu ife nwere ike ịgwa anyị maka ife nna ya ruo okwu anụ esi ka anyị kpaa tata ọ batara n'ume ọgbụgbọ m maka na ihe na ya bụ okwu metụtakwara m kama na ọ na-abụ mbịa nne anya n'esi anya nsị kedu ife tinyere ndị bebe anyị ya bụ ndị Igbo na omume dị etu anụnwa na o nwekwara etu ife ga-adị etu anụnwa asị na ndị nna anyị ochie na ifeba na-eme mana abịazi anyị nọdị ana ọ dị mma na anyị nere anya si ife anụnwa nna anyị ochie ebe na-eme ọ dị mma ọ bụ na ọ dịrọ mma iji nwayọọ melụ anya nke bụ na nwaanyị ga-esi be nna ya degide nne ije jee ebe onye ọzọ marọ n'ihi na Chukwu dokọtara fa na abọ sụ na abọ ga-ebi
bie ka ụnụ mụba nwa oluzie mgbe a chọrọ di ya afụrụ ya azịzo na ọdụrọzi mma mana ọ bụ sọsọ di eji ekpọta onye anwa ọkwa enwe ndị ọzọ si ụmụnna ya so eje kpọta nwaanyị anwa akpọtaziri nwaanyị ama ọ mụsizie ụmụ achọọ di ya afụrụ ka ọ nọdụ ya taba afụ ọ bụ etu awa ka anyị si eme o nwere ịma akụkọ anọ na-abụ m ga-akọ akụkọ ụmụ nwaanyị ana m ebu ụzọ kpọkọọ papa m nke rapụgo ọnụ n'ihi na papa m mụrụ anyị 7 ụmụ nwoke 5 ụmụ nwaanyị na-abụ mana mgbe o tinye m mụ ada mụ atọchacha nche niile mana mgbe o tinye m ka m gụọ akwụkwọ ndị ọya ụmụ nwoke na-asị ya gịnị ka ị na-azụrụ nwaanyị ọkwa ịzụsụ anyị ọnụ adị ego niile anwa itufuo ya ihe ego inwe ụmụ nwoke 5 ị ga-eji wee dokọ ka i wee zụrụ ụmụ nwoke iwe papa ngwa afasịba ọ bụ eziokwu na nwaanyị mana ife mewo na ya azụsi anya o jee ebe di ya ọ bụgo na di ya chọrọ ka ọ lụọ ọrụ onwe ka ụmụ ya si wee na-agụ akwụkwọ onwe ka ha si wee were akwụkwọ nata si na onwe ife onye nkụzi kụziri ego apaskafa lụọ ya bụ ọrụ na nwunye nne ụmụazị ga-eso wee dozie ụmụaka dozie akwụkwọ ahụ otu ọ ga-adị so onye nlesi anya nsị ife anụ papa m kwụ sị na nwaanyị dị mkpa nọọ andị ọgụ na 20 gara aga ya bụ na papa m fụrụ ụzọ ọ bụ na ndị ọzọ afụrụ ụzọ ma na nwaanyị dị mkpa ọ bụ na nwaanyị anwa dị mkpa kedu ife m na achọ di ya afụrụ achịkọrọ ụmụazị ataba nwaanyị afụ ị na-ata ya afụ dọ na gịnị anụgokwanụ m na ụfọdụ na ọfọma bụ difa ịmụ mama wasef gaa ka anyị sịrị na ife a na okwu anyị na-asị bụ ka ekwe na o metọrọ n'omimi ọkpụkpụ maka na ihi na oge achọ di m afụrụ a sị na ọ kachakwa na ụmụnne ya na ọmụnwa agbụrụ ya ọ na-abụ onye nọkọta ọmụọ ụmụ ịmụjue igbo dị ka ezewa sọnsọ onye fụrụ afụfụtaba afụfụ ahụ ache na ọ na-abụ mmadụ na-abụ na-ata afụfụ ịzụ ụmụaka ụfọdụ ka ọ na-agbajikwa n'ofe aka mana ọ na-agbajizi unu na-abụ aka ịnọkọta size na ọsọnsọ ya mewe ya ọ dị ka ọ dị ofele ọ dịrị ofele ya bụ na ya bụ ife ndị be anyị na-eme lukwe tata ọ na-enye m nsogbu ọ na-echu m ụla maka nnechi anya nsị ọ maka akụ ụwa gịnị bụ akụ ụwa ị ga-eji wee je ine anya di nke nwaanyị ọ rapụ akụ ụwa onye na-azụ akụ anwa ọ ya rapụkwana rapụ akụ ụwa so ga ife achọ ka eji were ezu ụmụaka and onwere ife ọzọ fa na-eweta nnukwute nsogbu maka na mgbe unu chụpụrụ nwaanyị ma ọ taa nwaanyị ọfụ ụmụfa nọ n'anya fa ga na-eto n'anya fa tonite ụfọdụ ga-etonite nataba nna fa azọrọ ana egbuo ọchụ inesi anya ịnụ na nwanne na-eme onye nke a si ebe onye nke esi ebe a ọ maka ihe gịnị maka na a na-azụ ana mana ụfọdụ ka a ga-abụkwa na nne onye mụrụ ụmụazị dochie ebe niile otu ọ ya adị ịbịakwa achọ nwoke afụrụ nwaanyị anwa na-esili unu na-arọpụ ọ wụrụzie ajọ nwaanyị ọ wụrụzie ya gburu di ya ma ọ bụ nakwa mgbe e mụrụ ma ọ bụgoro nwe accident ka o nwee payasị na onye nwa mere ya ọkwa ịghọta so ife mewere na ya bụ ife a ga na-ekwu maka ya lukwe mgbe ndị be anyị ga-atọ ya chegharịa echiche mana o nwere onye ga-anụcha nwere anyị ga-anụcha di si na lụ ebe di ya mụcha ụmụ ya gbuo di ya ka ya wee tọzuo ụmụaka ọ dị ofele ịzụ ụmụaka ọ dịrị ofele ma ịzụ ụmụaka and unless ma mgbe ndị ụmụ nwoke kweta na nwaanyị dị mkpa ọ bụ na ndị Igbo ekwetara na nwaanyị dị mkpa ọ ya bụ ife ọ ga-afịa arụ mana mgbe fa kweta na nwaanyị dị mkpa ifu na ife ga-aga ọfụma inekwu anya ka anyị were kene mgbe ọchịchị ndị ọcha na-achịbe anyị mgbe ndị ọcha na-achịbe anyị gee ndị nụrụ ọgụ ka ndị ọcha pụọ ka enye ndị obodo anwa ndị be anyị ka enyefe ọchịchị onwe ndị ọzọ ọkwa ụmụ nwaanyị akpọrọ aba riot mana ine anya ọfanwa 1929 bidoro ọgụ ọnwa si nke bụ na ya nọbe anyị
kwa ka ndị mmadụ na-egwasị ya na be ncha ba mmiri n'ịnọ na mmiri ncha ba anya ọkwa ọtafụ ọ bụ na nwaanyị nwere akọ na uche o nwere akọ na uche o ji wee sị mba ife a na-eme anyị kwesịrị iso wee na-achị ọchịchị anyị n'anya ebe nwaanyị si achị ọchịchị ụbọchị na-aga ọfụma ife na-aga ọfụma maka na Chukwu ekenye gị ọ dị n'ọbara anyị na nwaanyị na-eme ife o nwere ike ịchịkọta ọrụ ise na-alụ ya ma mechapụta ise ọfụma maka na Chukwu nyere anyị data akọ na uche ụdị akọ na uche anwa so ọ na-ewutere nne na achọ nwoke afụrụ ebo nwaanyị ma lukwere mgbe ma ụgwọrọ nwaanyị na nwanne di na-adị mma ma nwanne di nke nwaanyị ka o yesibe di bịa ọkwa ọtafụ ma nye nwee chefuo na ya nwee di na ebe ọ bụ na nwanne nwoke na nwunye na nwanne ya nwunye nwoke na ọnwụgo ma nwunye na ebe ahụ o chefuo na ebe ya nwa nọ na o nwee ike mekwa ya onye bụ ife na ọ na-abụ ya bụ ife bịa owelu nnọọ kuchie anyị anya na na anyị adị elutazi na ife anyị na-eche emere nwanne gị nwoke ichekwa ya otu ahụ ofu mbọsị na be dị gị ọ ga-emekwa gị daalụ ya bụ ife okwu anyị na-ekwu metụtalụ m na-emetụtakwa ndị nke ga-eme gịnị ndị nke kwugburu okwu na-akpọ si biko si kwuo okwu a na okwu a ekwesịghị ikwu ya nọ ọ kachasị ụmụ nwaanyị be anyị ụdị ife a metụtalụ maka na gịnị mere enwere onye nke ya bụ ife mee onye nke ahụ o melụ a na-akọrọ ya nalịa ife niile nwaanyị ebidozikwa n'isi ife a bụ afụfụ ya na di ya taa ya na di ya emechara ife niile anụwa wee megide nwee na gịnị n'obodo anyị nwoke nọgidezi wee mee gịnị ife a na-akpọ ọbara mgbali elu ka nwoke na-aya nwoke nọgide jewalụ ka ihe a mezili asị na gịnị nọ nwunye ya bulie ọ bụrụ dị nọ nke afọ na ajalụ asị na ndị ada bịalụ kwakọrọ ife wee mee gịnị kwapụrụ nwaanyị chụrụ nwaanyị chụpụ o wee bụrụ afụfụ nwaanyị na dietala nwaanyị na-etiso mkpu ụfọdụ imilikiti ndị chọrọ ka fa nweta ife na ya enwere ike asị na-ejelu dibịa na-emelụ nke a mee nke ọzọ ọ bụla asị ọ bụ na o nwere ike nwa dibịa chọrọ nke ga-abịa ya n'akpa ma ọ bụ na nwa pastọ chọrọ nke ga-abịa ya n'akpa ma ọ bụ na ofu onye bịalụ bụ na ife o chere n'echiche nnọkọta si na ife a mere mana ọ bụla eziokwu ayịyọ m na-ayọ ndị Igbo ka anyị nebe na ife anya dịka nwanne anyị nwaanyị na-ebe anụwa ọ sị na ụdị ife a metụtara ya biko na ị nwere ike ịgwa anyị ụdị ife ịfụrụ na ụdị ife a maka na esi na o metụtara ya kedu ụdị afụfụ ịtalụ na ya kedu ka ihe esi ndị be anyị ga-esi wepụta na ụdị ife a ị nwere ike ịgwa anyị maka ife m na-ekwu n'ime bụ na ọ dịrị nke izizi bụ na ọ dịrị nwoke na nwaanyị nụrụ di na nwunye ya bụ ọ bụrụ na fa mụta nwa ọ bụrụ nwaanyị fanye kene nwaanyị ahụ ugwu fa ga-enye nwoke ọnya bụ nke izizi ya bụ ọ bụrụ na fa ziga nke nwoke akwụkwọ fa ga-eziga nke nwaanyị akwụkwọ nke nwoke gụrụ yunivasiti fa ya egozi nke nwaanyị ka ọ gụrụ yunivasiti ọ bụrụ na onye aka ọrụ ka mma jisi na aka ọrụ ka akara aka nyere ya ezighị ọrụ ọmụba ọrụ maka na mgbe nwaanyị mụtara ọrụ ma ọ gụta akwụkwọ ọnụ adị ka ọsọkwa na ka omena ọ ga-enwe ike wee nede onwe ya anya ife ndị kpọta papa m na mgbe izizi tinye kenefu ọ bụrụ na m ejere akwụkwọ na papa m kwete n'ife ndị be ndị mmadụ na-agwa ya sị na ịzụ nwaanyị a nwere ife ọ bụrụ na o kwete wee nụọ dị agụrụ m akwụkwọ gwa m ka isi na anya aka dị m kịta n'ụwa ya bụ na ụmụ ịnọ so ife nji wee kwu ya bụ na mgbe a chọrọ di m afụrụ ya mgbe ahụ ife na-ekenekwu kịta na ọbụ mana ife a na-ekwu ife gara aga maka na ndị na nka abụ onye na nka na Orumba Local Government Anambra ime na ndị na nka arize fe melụ gị ya mana mgbe ahụ asa m aya afụrụ ozu di m
nso aga nke bụ na ma ya furu ozu dị asị na onye furu ozu dị na-alụ ka ọ lụrụ ifrọfụ dat na mgbe a ga-agwa nwaanyị na ifu ozu dị gị ọ bụla alụ ka ịlụ nwaanyị a na-agba maka na nwaanyị achọrọ ka ọ lụọ alụ ọgọtafụ mana aghụghọ ka ife anwa bụ ife papa m kwuru mbọsị anwa sị na ngada kava na-azọ ịghọtagofu ya onye ya ekuchikwa onye nwaanyị anwa ya ụmụnne ya ekuchiri ya bụ na ọ bụrụ na ife ozu dị gị na ine na egofa ịghọtafụ mgbe anwa na-asị nwaanyị chara akwụ bisi obodo oyibo nwa aghọtara n'ife na-ekwu kama n'ife mgbara agwa nwanne nwoke si biko ife ọbụla ife emekwana na achọrọ m ife ozu dị maka na anyị bi ọfụma ụmụ ịnọ ọgwụkwara m afụrụ ọ bụrụ na etu a ga-esi mana mma abatasịkwa na nka ncha ya bikos nke a bụ gị ifuru ozu dị ụzọ ga-adịlịzi mgbe ọ chọrọ onye ọbatabeghị a na-asị ọ na-awa anya onye lebalị nkwụ na ọnụnụ na nkwụ na ụkwa ka m bịa ka alụbalụ wee ọtafụ so ọnya bụ na inwe aka ọlụ aka dị mkpa nwaanyị nwere ọlụ aka ya ịma ọhụrụ mgbe niile nọdụ di gị ewetara ya eri nwụrụ ọnọdụ otu anwa ịma na onwe ka esi chọọ di gị afụrọ ịma na ka isi wee kwu ibidokwa n'isi and mgbe a ga na-emegbu gị onwere onye nọ nso ebe ọka ọ kakwa njọ so n'ife m na-ekwu m izegbo ụmụ nwaanyị a ga-onye ọma ime nwoke ma eme nwaanyị fatanine ga-eje akwụkwọ education for girls ọ dị mkpa rinne onye ọbụla were mmalite si welu nwa gị nwoke si etu ọha welu nwa gị nwaanyị maka na ihi na ofu chi na-eke ofu chi wetara alfa na abụọ otu chukwu si wee si asị na nke m ga-enye gị onwere onye na-aya ihe enye ife ọjụ onwekwara ndị na-ayọ sị biko fanyegoro ofu nwaanyị ma ya bụzie fafụrọ gị nke bụ na onye mụta nwaanyị ọsọ na ọwụrụ nwa maka ikuchi be nke nwoke o nwekwara ndị ịnọ n'obodo anụnwa ọmụ ofu ụfọdụ ga-anụ di na nwunye ọsị na ya chọrọ ịmụ ncha ekweghị ọta afọ ụfọdụ fanụ fasụ n'ofu n'ozugo ma kịta anụnwa obodo niile na fa aghọta emewe dịka na ndị ndị na-eme ka ndị be anyị amụtali nwoke mana ndị obodo dị ofu iche iche fụ mana kịta na ụfọdụ ba na-aghọta ma ịmụta nwoke ma ịmụta nwaanyị onweghị ndị bịanụ fụdat na nwaanyị ahụ bụ na ezinụlọ na nke nnafa kwụrụ ọkụghọta na ọ bụrụ sọsọ nke dife mana ezinụlọ nke nnafa kwụrụ ọ na-agwanụ ịmana ife nlụrụ iji nwa n'ibife ife nlụrụ ọ na-abụ ụfọdụ onye amụatọ na ọbụ nwaanyị nsị nna na nwa nne na nwa sịba nne na nna sị na ọ na-amụtago onye ga-eledo n'anya mbụ na ya ka nka bikọsọ nwaanyị chukwu mere ya na nwaanyị bụ ihe ndị acha na-akpọ maternal feeling mgbe ọbụla so ka ife ndị be anyị ga-eji na-enene ụmụ nwaanyị bikọsọ olesi mgbe anyị kwụsịrị inene nwaanyị bụ na akwụsị ime ụdị amamife nwa na-akpọ ya amamife bụ gịnị ọ bụrụ amamife ka ọ bụ ịchọ na ịdị amamife inye anya cheta na eke mmadụ ọ bụrụ sọnsọ ofu sex ka a na-eke nọ ma nwoke ma nwaanyị and fanap ị ga-enye onye ọbụla ugwu nke dị elu anụ ọ bụ eziokwu anyị ararọ mana ife anyị na-ayọ bụ lota na mbụ mmadụ na mbụ nwaanyị asịrọ na m abụrụ mmadụ abụ m mmadụ onye mmalụ ka e ga-esi mee nwanne ya si etu anwa mee nwa onye ọzọ maka na ndị ụmụada chefukwuo na fa nwa na onwefe na fa bibe di mgbọsọ o mekwuru nọ ọ rafa etu anwa mana ife na-eme na ka nsi wee kwu abịa nnọọ ya bụ ife na-ekpuchi efe anya onwezi onye na-ama ife a na-akọ ihe maka gịnị ofu $1 o nwere ike inweta ma ofu kọpụ garị ma rice onye ike inweta ewele wee lee onwe anyị ụmụ anyị wee tinye aka n'ife fa ma nọọ imegbu ụmụ anyị ibefa n'ọfa ma bụ ndị ya bụ ndị ụmụada ọ bụrụ na ndị ụmụada kwụrụ sị na ụfọdụ eto anụnwa na ya emelụ na fa ya akwụnyere na ya ịma na ya emelụ ya so n'ihe mbili ya bụ nwaanyị gosi na akakwa omilikiti na-asị na ọ bụ ịkwụghachi ụgwọ azụ dịka na nwaanyị na di oge nwaanyị na di ya bi na nwaanyị adịghị enedo ụmụ di anya na ife ọma bụ n'ọsọsọ befa na onye nwa mere imelikiti ji eme nwoke nwụrụ ana
ọ bụrụzia ndị oyibo na-akpọ payback time. Ọ bụrụ oge afọ kafa ga-eje nakọlụ nwaanyị ụmụ ife enwe ife nwere ike ikwu maka nke anọ maka ụma ịkwụghachi ụgwọ azụ anụwa bụ payback time anụwa dịka na-enwelo iwe na-ewe nwoke iwe afọ bulie ife mere ara nwoke nwe ezinụlọ ụmụnne ya bịa nakọla ife niile maka na nwaanyị enedowe mfa nwaanyị enwelo aghọtara m enwe agba m ịghọtara ife m na-ekwu na aghọtara m ife ị na-ekwu. Ana m asị Chukwu nna biko daalụ na inyere m ụdị obi anụnwa maka na enwe m ụmụnne nwoke ise ụmụnne nwoke nwa ise onye ọbụla nwere nwunye ya mụ ama mfụ ebe nwaanyị anwa were nwa ntịntị ife o nwetara wenye nne ma onye nne ya ma onye nwanne nwoke were mgbe a chọrọ nwanne nwoke afro asị n'ụlọ ene mgbe anyị akwụchi ụgwọ na akwụchi ụgwọ ya eche na ọ na-awụ onye ịnụ adị ihe arapụrụ be nna gị ị ga na-elote be nna gị likewise nwa nke onye nụtara anụta nwere mgbe nwaanyị ji si enedere ụmụnne ya anya ịmara onye ị ga-eme ike nede anya iwere ike nede anya onwe nke inye m etu anụ ọ bụrụ na ọkọba ka inye m nsị nọ n'ime kọba anwa na m chọrọ iwere afọ na ya enye nwanne m nwoke ma nwanne nwaanyị mụnwa afụrụ ife dị n'ime ya mana onye ọbụla na-eche ụfọdụ ndị na-eche onye nụrụ adị ya chefuo nne ya ma olue mgbe onye nwa mụrụ nwa achọwa enye nwanne nke nwaanyị ka ọ bịa nye ọmụgwọ ya bịa nwa bụ ọta afụfụ ọkweghị ọta gedibe bụ na nke nwoke nne nke nwoke anyị nyere ya anya sa anye nwaanyị ọ bịa nenecha ọmụgwọ ahụ ọ na-atajikwu ya anya ụdị gịnị dị ụdị ife dị ọsụkwuo na ya bịara ọsị hei na nwa ya nwaanyị mụọra nwa ọ gbaghara ya ọ chọrọ ịbịa na-ede nwa ya nwaanyị anya ọkweghị ọta so nwere ife emebere mee ndị be anyị obi adịfa mma eje ịnọ n'okwu ịna ịnọ n'okwu mana ọ ya bụ ụmụada nwa ka ọfama bụ ndị maka ọfama m na-asị na ọfama ka ọ na-adị n'isi pakukene onye imefa ma ndị maka onwe ndị imefa dịfa nọrọzi ma ndị dịfa nọ unu so n'ụmụada kedu ife unu mfụ maka ife anụnwa maka na ọ bụ na fa kwụrụ maka a sị na okwu ụmụada a na-esiri ike oke ọtafụ ọ bụ na ụmụada kwụrụ jisie onwefe ike si na ife dị eto anụnwa mba na ọ jọrọ njọ mgbe ekwugiri nwa natara ka ọ dị elu from ụmụnna jewebe igwe ekweghị ọtafụ ebido kwubo maka ya ebido n'ọwa mitin maka fanche niile onwere nke bụ na-edere ya n'akwụkwọ sụọ onye stampụ si na ife dị eto anụnwa na ya ka ya na-eme ma ọ na eto ya esi wee na-eme ya daalụ ndụmọdụ mụa na onwe m na-adụkwu ụmụ Igbo maka na enwere ebe anọkọtalụ wee sio na nwaanyị agaghị alụ ụlọ na be nne ya maka na enwe onye esi wee nụọ nwaanyị ahụ ọ bụ na gịnị ọ bụ na ụlọ adịrọ na be nne ya gị na nwaanyị abịa mee gbaa akụ na ụba nwee akụ na ụba afụrọ m ife ọjọọ dị na ya ịlụpụta ụlọ n'ebe i jere nụọ nwaanyị maka na nwaanyị ahụ ị nụrụ ka ị were onwe gị tinye na ezinụlọ ahụ ịbụrụkwana ezinụlọ gị na ezinụlọ ahụ bụrụkwana ofu maka na gịnị mere nwoke nwere nwaanyị ọ nwoke ị na-anụ nwa ya enwere ụkwanụ nwa ọzọ n'ebe ị nọ so ọ bụ na ịhapụ nwaanyị na nwaanyị ọ gị na nwaanyị kwekọrịtara ije n'ụlọ na be nne ya na ọ bụla ife ọjọọ mana imirikiti na-asị na ife ọjọọ ka ọ bụ imirikiti adịghị ekwe ka ụmụ nwaanyị lụọ na be nnafa imirikiti adịghị ekwe ka ụmụ nwaanyị were ego si mba na nne m na-ata afụ nna m na-ata afụ ma ụmụnne m na-ata afụ ka a mara ka ga-esi wee nyelụfe aka ụfọdụ na ụdị ihe ndị a na-ebute esemokwu n'ụfọdụ ezinụlọ mana ayịyọ m na-ayọ ndị Igbo bụ biko ka anyị wepụ n'ụdị ife a n'ebe anyị nọ ịbụ na ịkpata ego nwaanyị gị na nwunye gị kpata ego rapụ nwaanyị ọ chọrọ ije n'ụlọ na be nne ya ji elu ụlọ na be nne ya na ọ bụrụ na nwaanyị chọzi ije lụọ ụlọ ebe nne ya na nna ya ya ebi esi mba na ụdị ife agha ya eme amarọ m ma ịghọtara ibe m na-ekwu na ụdị ihe anụwa nwaanyị ịlụ ụlọ na be nne ya aghọtara m ife ikwulu ọfụma ịbịa n'anya ife mbịa n'akata anya zụ ahụ
nwaanyị anwa ị na-asị na ị chọrọ ka o jee nyere ndị be ihe aka lụọ ụlọ ilotezikwali na fanwa mụrụ ya wee zụwa ya zụpụta ya iwee bịa nụrụ ya o wee dị gị mma ịbịa nụrụ nọ ebe nke a kịta ka m na-echeta sị ọ bụrụ na esi nọọ payback ka gịnị unu kwụghachi na nnufa ndị nne na nna ego fa ji wee zụ nwa ha nwaanyị wee zụpụta fa wee bụrụ mmadụ wee bịa nụrụ ya enwee ife ọzọ na-atọ m ụtọ kịta anụnwa ife na ọzọ na-atọ m ụtọ bụ na gọọmenti Naijiria and olugo Anambra ekwogo kịta anụnwa ekebe ana ụmụ nwaanyị ya eso wee keta ana na be nnafa ana m achọkwa itinye ọrụ na nke ahụ. yes ọ dị mkpa anyị mụa dị enwe nnọọ nnukwute aṅụrị n'ime ya mana ịgwazi ụmụ nwaanyị sị ịmakwa na ife dị etu anụnwa dị ekebe ana ọ bụzi nke ekebe ọnọdụ ụmụ nwaanyị ịnọ na ụmụ nwoke na-abụ unu wee nọ n'anụdị ma nke anụbero dị ha awọ ọnya na onye ketara o nwere ebe onye eketa ebe ya na-akọ ife maka na a na-abụ chikecha ọ bụrụ mmadụ niile na-anụma di ọkọta afọ so nke anụrụ nọ n'aka na be nne ya nwere ife onye eketa ncha ncha ndị na ụmụ nwoke na-abụ anụ eke ya so chukwu alụka na onye ọbụla onye kpụ na na-ekwu na nwayọọ nwayọọ ife ga-agbanwe n'ebe ị nọrọ eme si na nwaanyị gburu di ya mana o tekatago aka ọ ka mma na ọ gbanwe kịta anụnwa maka na nne anya dịka nsi wee kwuo nne anya olugo arọ 13 karịa arọ 13 dị mmụọ mana ife anwa ka ife na-ebe na ka na-ebe ọbụghọta afọ ya bụ na ọ dị agbanwe ịgwa gị maka oge ịgwa m sị na-ekwu ụdị nkata a ga-akpata ata nsị eche na asị n'ime obi m na-asị eche na asị na ife anụnwa na ọ kwụsịgo amagharị na ọ ka da ife na-ebe na ka na-ebe ọbụghọta so afụrọ m ife ọ bụrụ na nwoke na nwunye ya na fa alụgo ụlọ na be ya na be di ya kweghọta afọ because ọ bụrụ na unu adịrọ na be di ya ọ ma dị mma ka o jee ebe nna ya jee lụọgodu maka na be di ya ma ebe nye obi ka ọ na-awachi ebe di ya ka ebe ọ ya awachigodo ọ wachie mgbe ahụ ọ na-agwazi di ya na ma n'urobe nna m na-erikwa mmiri mgbe ahụ ọgọ ga-eme n'ụka ọ ga-achọ asụ ya ka ọgọ ya nwoke na ọgọ ya nwaanyị ka fa abịa n'ilo ka mmiri dị ama na fa mana ọ bụrụ na ya nwa alụbero ọma ndị mma ka nke nwaanyị si ka eje lụọ unu be nne ya ọ ka mmadụ na o ya enegodo anya fụdat na ebe anwa obi na onweghị ka ọ dị ọsụsọ ma ọgwụgwụ na ọ na-alụgodo ọlụ nke ya na-alụta nnukwute ego ọkụghọta afọ nke nwaanyị na-alụta nnukwute mana ife niile abụ ife niile a dị n'ebe nwoke na nwaanyị dị panọdụ a na-akpa anya ọfụma maka onwe ike nwoke adịbara ọsọ na achọbara ịlụnụ maka ife na ọ chọrọ nnukwute ụlọ nke mgbe anwa nwaanyị asị na ebe ya ego adịbara ka anyị jee lụpụta nwa ma ọbụgodo mgbe ọkụkọ ka alụpụtagoro nne na nna m ka ha nọdụgoro ebe anwa ọ chọghị nke nnukwu na ọjọọ si ebe ha ya awụ nọdịta mmiri adị ama na fa daalụ maka na achọrọ m ịga n'ebe afọ ị na-ekwu okwu ya ịdụkwa ụmụnne anyị ọdụ maka na ọ bụrụ ọsọsọ na ọwụ na ị ga-alụgodi na beyi ma rapụ ndị nnọnụ mmiri ya na-erifa fanwa naba mmiri zoro ana fachụrụ ụkwụ n'aka egwu abafa arụ ya bụ ife ka m na-asị ka ndị be anyị wepụ n'ebe a ka ndị be anyị wepụ uche na ya ọ bụ na ụdị ife a na ebe ị nụrụ nwaanyị ba na-ata afụfụ mmiri na-eri na ụnọfa inyola aka wee dozie ya wepụ ke na afụfụ a ha na-ata ọ bụrụ na oyiwu otu m si wee na nghọta nke m ọ bụrụ na oyiwu na ị ga-eburu ụzọ lụọ ụlọ na be nna ya tupu i wee jee na-asị ka inyelu ndị na-eme gịnị ndị na-ata afụfụ mmiri na-eri esi ka na ị ga-alụgodi ka wee je nyere ya aka ndụmọdụ m na-ada ụmụ Igbo ka wepụ na ife adịbe ya n'akụkụ enwe onye ifụ na-ata afụ ọ bụ na ọ bụrụgodo ebe ị nụrụ nwaanyị mana ịfụrụ na ezinụlọ a na-ata afụfụ nyelụfe aka maka na ya bụ ife emego na ebe mụnwa na onwe m nọ awesi mba na ọ ka enyegodila ezinụlọ aka wepụtara Chukwu wee mekwa ebele wetakwa akụnụba dị n'ime enyela ezinụlọ aka ezinụlọ abụrụ ndị bi n'ebe mmiri na ha anaghị eri fa nwoke ma aṅụrị dị na ya maka na ama m na
onye ọbụla wepụtara oge mee ihe ọma ga-esi ya. Nke a bụ nghọta nke m na ihe ọma ga-esi ya n'iwelu gịnị si na mmadụ ibe yi agaghị ebi n'ilo Chukwu ya agọzile nwere ka ọ ghara ịgọzi nyewa ka m na ya ụmụ be anyị ụmụ ndị Igbo be anyị biko ka anyị wepụ n'uche n'ụdị ife a ka anyị nyere ụnụ mmadụ ibe anyị aka ka ị na-enyekwa aka nyesi aka afọ enwero ka enyemaka ghara ilu gị aka ọ bụrụ ka m si wee na-ekwu nọọ ka m kwuo maka ife anyị kwuru na ọ bụ na-alụ ụlọ na be onye a ga-ebu ụzọ lụọ na befa ebe ọ na ibi n'ebe a ife adịghị mma ibilo n'ilo enwe ọbụgoro na obere ụlọ ma atachala ụlọ dịka otu isi wee kwu jee lụpụtala mmadụ ibe ya imegodi ya Chukwu ya agọzi enwere ka Chukwu ghara ịgọzi gị isi na gị n'imelụ na inyere onye oge ya na-ana gị ife n'ihi makana ka ị na-emelụ Chukwu ka ị na-emelụ ọbụla mmadụ ibe ya ka ị na-emelụ na nke a na nghọta nke mbụ ka anyị wepụkarị na ife a bụ n'iwu na m ga-alụ n'ụlọ tupu m na-enyelụ onye ọzọ aka ọ bụrụ ka m si wee tinye okwu na gịnị na okwu ahụ ikwuru. Nke ọzọ m na-achọ ịjụ gị ugbu a bụ ife gbasalụ maka gịnị mere ụmụ nwaanyị ikwugo ya na na-ekwu na Anambra steeti a na-eke ezi ụmụ nwaanyị anyị maka na enwe onye nke mụ amaalụ ọnụtanwụrọ di mana emezulu ụmụ nwanne ya etonizie chụlụ ya wee chụpụ ka a chụpụzili ya na ọ ga-eche ebe ọzọ ọ ga-eje wee bi ọ bụ enye ya anyị enweghị onye enyere ya nwaanyị amale gịnị bụrụzie n'ebe o jelu ndị ọzọ nyere aka ebe afọ ka obi ụdị ife a dịka otu m si wee na-ekwu ife gbasalụ maka ụmụ nwaanyị ka ndị be anyị welie ya na ọ bụ gịnị nwa ka fabụrụ olu dịka otu isi wee kwu ka ndị mmadụ mee gịnị welu nwa nwaanyị welie ya ka nwa maka na ka esi wee mụ ka esi wee mụ nwaanyị mmadụ agaghị anọkọta welu gịnị nwaanyị wee mee gịnị si mba ka onye ajebekere ka azụ ụmụ nwoke ụdị ife anụ anụ ma ya ụmụnne m ụmụ Igbo dịka otu emeyọs wee kwu ka anyị were ụlọ ife a debe n'akụkụ nyere ụmụ nwaanyị aka zụọ ụmụ nwaanyị maka na enweghị ọtụtụ ụmụ nwaanyị bụ na asụsụrụ ife ezinụlọ nwere ego tata na nwaanyị mere o ji wee nwee ego ezinụlọ bara ụlọ tata na nwaanyị mere o ji wee baa uru dịka otu onye nke m maalụ di ya emechara wee nwee onye nke m na-agba gị mbụ na-alụ na oil company nwaanyị ya nyere aka fụ na gịnị mere ezinụlọ ụmụnne ya di ya na o mere gịnị fa niile jechara akwụkwọ maka na ọ mana ife ya abịa n'iru na ife mebiri ana na ọ bụ gịnị o megide ife ndị niile na-aje akwụkwọ mmesikwa ya nakwa na be nne ya mee ka gịnị ụmụnne ya jee akwụkwọ ka ife mezirinu mere nwoke jelu Amerịka ruo ebe afọ ọ bụrụ gịnị ife ọ na-ayakwa bụ high blood pressure ọbara mgbali elu tupu amalụ nwoke abụrụ onye nwụrụ anwụ ka ekwolu wee pụta ndị gịnị mere ke ndị zọli ya ụmụnne ya afọ mere ka o mere ka o jee akpụ ọfa nwa zọli ya ụmụnne di ya ndị nke ghọtakwara ndị nke jere akwụkwọ favọrọ nwofe ekwolu wee bịa si na gịnị mere na ya agaghị eme nwaanyị a ife a mana ndị nke na-aghọtara ọnụ bụ ndị ka na-anụ ọgụ wee lue chi niile ndị nke je na-awụkọrọ ife nwoke ahụ nwere na gịnị na oruhu nwaanyị aka maka na nwaanyị amụghị nwoke ọ bụsịkwa ife na-ese okwu a na ọnwụ nwaanyị ka ọ mụrụ na nwaanyị ahụ ọ mụrụ na gịnị ife nwanne fa nwoke na ọfa nwa ga-ewere ya ọ bụrụ ka ya bụ okwu si wee jee so ndụmọdụ anyị na-adụ ụnụ tata dịka ndị na-ege anyị ntị bụ welụnụ nwaanyị na ọ bụ nwa ka ọ bụ akwala ife ikwuru ya ka bụ eziokwu daalụ ya anda nkwụchakwa anya na-asa aharize papa m maka na ọ bụ na papa m gara ntị ife ndị m oyi ya na-agwụ ya mma nọrọ n'oche atata maka wa na-asị ya kedu ife na-azụrụ nwaanyị mana ama m nọọ ọzụzụ ahụ ọ zụrụ m zụkwa ndị ụmụ nwoke mụ nwa na onwe m wee nyere aka wee zụpụ ndị fọnụ ọkwa ịghọta wee zụpụ ndị fọnụ ọ bụ na ewe na nwaanyị abụrụ mmadụ ụwa ahụ amadịkwa na-etu ọnụ ọ dị onye bụ n'ife na-emebibe anyị maka nwoke nwaanyị bịa ọnụ anya ọ sị ga-ekwenụ nke ya bụ ụfọdụ ọ na-emekwa ofe fa anaghị enwe fadị achọ ọganiru
maka na ife ụfọdụ ga na-achọ ọganiru asị nke a nwụrụ na anọ n'ụlọ ọ chụrụgo ndị ọya achụrụ wee na-apụ ịghọta na ọ bụ n'ụlọ ka nọ na-eme ụmụ ife anụ na ama na ọ bụrụ etu esi ekwu ya ọmarịcha n'obodo anọ ka a ga-esi na-ekwu n'ụlọ ịghọta mana kọdịna ife m na-ayọ bụ na elu ụmụ nwaanyị fabara uru karịa otu unu siri eche karịa otu unu si wee na-eche ụdị amamife Chukwu nyere fa nye ụmụ nwanyị ọ bụ na enwe ike nye anyị ohere ka anyị wee nwee ike lụọ ọrụ anwa onwero ngwuru a ga-abata ife ama na-aga ọfụma mana mgbe anyị asị na ka a pigbuo nwaanyị pigbuo ya ọ ya bụ na ife aghasa ọ ya bụ na ụmụnne na nwanne ya na-ese okwu a na-agba ka ụkpaka onye ọbụla agbasasịa ụmụaka tonite onwere nke nye nwanne ya ọkwụghọta afọ maka ifi gịnị mama na papa ga-adịrọ mma papa na mama ga-adịrọ mma ọkwụghọta ụmụaka na onwefe esolo anwa ọ ya bụ na ị na-ekwuru ọ ya bụ na Igbo na-agbasa ọ ya bụ na ndị niile ndị obodo niile na-agawa n'iru mana anyị nwa ọchịchọ anyị dị iche ọchịchị anyị bụ sọnsọ m gbata ka agbagbuo gbata ka etigbuo keta ka etigbuo ọ ya bụ na Igbo nnecha anya anyị agbasasịa onye ilo ga-abata ọfịalịrị ya ara ịbata maka na ọ bụ na anyị kpara ngịga kpasie ya ike onye ilo na-abata ya abata nwụrụ ọkwụghọta afọ ndị ọcha si united we stand, divided we fall. Daalụ. Dịka ụmụ nwanyị jele odi ije anụwa igi nwa ijegolo, kedu ndụmọdụ nwere ike ịdọfa dịka ụmụ nwanyị a na-esi otu a wee na-akpagbu nnọzinụ elu enrofe aka a na-enrofe aka, kedu ndụmọdụ nwere ike ịdọfa fa nwere ike iji wee kunie otu abụrụ ndị ga-aba ụlọ echi niile, kedu ndụmọdụ nwere ike ịdọfa? Ife nwere ike ịsịba bụ na onye ọbụla Chukwu kere n'ụwa o nyere ya akọ na uche nke ya. Ife niile mmadụ ga-abụ n'ụwa edeli ebe a, mana ọ mmadụ ibe gị ga-eme ka egwu na-atụ gị ka ọ ka ị na-akpụrụ ọkwịghọta anakpune ọ bụ na analị ya na narị ebe niile ụmụ obere afịa ife dịkwana ife mmalị mma na be anyị were na ụmụ obere afịa debe anyị onwe natara onye ga-eme ya agụ anya n'ọkwa na obele na asị nọọ iji nwa obele to anụnwa iriju afọ asị nọọ mkpele ka agba oji ediche ikwe nni kọta afọ na nwayọ ị ga-eji wee bilitekwa ife memụda aṅa na ntị maka ife a na-ekwu ịrapụ ntị gị oghere na-aṅa ntị ife a na-ekwu ife ndị mmadụ na-ekwu maka ịma na ya abara mmadụ atọ ncha nọ mechie ntị gaba n'iru. Ọ bụrụ obere afịa ka ị chọrọ ịzụ nkịta anụnwa ịmụ ife dịgasị na erika ma ije na ịntanetị jee mụọ etu esi yuzu ịntanetị mụta ụmụ ife anwa ịmụta kọmputa ụmụ ife anwa dị jụọ ọgwụgwa na onye agụrọ ncha ụmụ obere afịa anụnwa dị mkpa ka m nwere ife dị ka mgbe a na-anụ ọgụ anọ m mgbe a na-anụ ọgụ n'ụlọ mgbe a na-anụ ọgụ ọ mụ na mụ ka ndị dịka nsi wee kwu na ọmụsọ ụmụnne m niile ana m jecha gote ọpapa eburu m eje na afọ udo ya bụ afịa be anyị na-ege ya ebe ahụ nne ya na-akpọwa na-ele ọ ya bụ ife aka m megidekwa ụfọdụ nsi nke mama put nsiri mburu n'afịa wee jewe afọ awa nkwe na akwụkwọ ndụ ego ya akwụkwọ efu n'ebe ndị wee kwụsịtụ nso wee nyere ụmụnne m aka na papa na mma mfa wee zụọ ụmụ so ịgụsị anyị efu data onwe natara olesme ọsụsọ m nọdụla ana imerọ ncha bụ na ife agafeghị mana obere ụmụ ife niile anwa ama m otu o si wee mee nyere ma ụmụnne m aka na papa na mma mfa aka nwere onye ime fa niile anyị dị ite naanị ya bụ saa plus papa na mma bụ ite naanị mana ofu anyị chenye nwere nke ya kwachi ọkụ anọ na nso were ji afịa gote ya papa nga enye nyesa ndị na-afịa afịaba anyị lee ya nlesịa ulu ga-apụta na were egote nnu weta egote krafish ọkụ ya ọtafụ ụmụ ife ahụ ka anyị megide anụchakwa ọgụ
nwere anya ọbụla na-eriju afọ so ife mebụra na anya emegbu nwaanyị ya nene anya na a na-emegbu ya na-eche front kedu ife m ga-eme kịta anụnwa kedu ife m ga-eme ka ọbara mmụrụ ọ bụrụ na afịa ije gote nwa ọgụ ikegharịa anya ile okepụta anya iwelia ofu mbọsị ifudat na from ogo anwa igobe ife karịrị ụgọ onwe ife na-elota onwe akụkọ nwanne m nwaanyị kọrọ m ofu mbọsị ofu nwaanyị onye ọmakwa onye ọbụ kama na ọ bịakwutere na shedi si ya na ya chọkwa na ma biko m nwere 1000 naira oyi enyi ya nwanne nwaanyị si onyekwana ka ịbụ ọ sị na ya nechara anya ọ dị ka onye nwere ike na ya chọrọ iji wee zụọ afịa 1000 ka ọ na nne ya na ya chọrọ iji wee zụọ afịa na ọsị ga-ekwa n'afọ ị ga-azụ 1000 ọsị na oloma ka ya chọrọ ego ya jeta gote oloma ya na-ele ya na-ebecha owelukwa nye ya ọsị ya biko na ya ewetakwara anya emesịa owere ya ụtụtụ o jee ebe a na-egote oloma nọdụ na-ebecha na-ele nọkọtazie nwantịntị oge ya bụ nwaanyị gowezie ọ dị agụtazi oloma nwa agụta ogowezie na akpa ghọtafu butewezie akpa gụnyewezie ndị ọzọ ifeọfụ na afịa a na-abịago ọ fịara arụ ọ bịakwute nwanne nwaanyị sị ego ahụ o nyere ya na ya nwee ike ịtụkwasịra ya ogboro na ọsị ya atụkwasịra ya rapụ ya welu ọsị ya na ife ajicha igwe bụ na ya na-akwadofe ịlụ ụlọ ọsị ya ịlụ ụlọ ọsị ya na oloma nwaanyị ya na-egozi na ya na-ejozi ego ose ya bute ya ke ndị mmadụ abịa gụrụ n'aka ya ọkwụghọta so onwere ma onye ahụ achọrọ imegharị arụ onwere etu ọ ga-esi wee tagide afọ chukwu amasị ya na akara aka gị nekwa ebe ọ dị akara gị dị n'ịzụ afịa ọ fịara arụ na be anyị ọ bụrụ nke ebe a na-echewa ebe iyi anọ chewa ndị eme kọntraktị emerọ nke anụnwa mana ọ ga-afịarụ bat na ojisi ike pa ga-azọpụta onwefa ama m na ife ụmụ nwanyị mkpa ọzọ na-adabava bụ na enwegodi nwoke chọrọ inyelụwa aka asịba na ya na nwoke a na-ayị maka na ihe abụ ihe ọzọ mkpa ọzọ ọ na-aya mana ihe m na-ayọ bụ nwaanyị ọbụla dịka otu ameghị okwu nwaanyị ọbụla ụdị ife a dapụtara ya biko ya jisi ike mee gịnị chọba ife ọ ya eme chọba ife ga-enye gịnị ọ ga-eji uwe maka ọdịnihu ka ọ ghara ime omere ana otu anụnwa ọ bụrụ gịnị maka na ụfọdụ ejigo n'ime difa nwụrụ ana tupu ị malụ fanwe aṅụrụ ọnya obi mgbawa ọ bụrụ obi mgbawa maka mgbe ịmanịtachacha ọfụ gị na di gị na mmadụ niile na ndị ụmụ gị unu tagide afọ tagide zụpụta ụmụaka gị na di gị nyere ya aka maka na o nwere ụfọdụ ụmụ nwoke chukwu ụmụ nwaanyị na-ebute lọk ya ọ bụ eziokwu ụfọdụ ya asị gị na ụfọdụ na ụmụ nwaanyị na-ebute efa bad luck mana kọdị na o nwere nwaanyị ga-anụ adị sị na ya chọrọ ka unu ọ bata na ada adị na mma ọ ga-emelili fon ya unu ọbụla nwere ike ime ọ ga-eme ya ka unu ya wee dị mma kwụọta daalụ ọ n'oge anyị adịrọzi na mgbe ọzọ anyị ekwu okwu ụmụ nwoke na-eti ụmụ nwaanyị ife maka na ọ dị ife erikazi na be anyị nwoke ga-ejido nwaanyị tie nwaanyị ife maka na ụfọdụ na-ekwu na nwoke na-eti nwaanyị ife na nwoke ahụ na-abụrụ mmadụ ọ bụrụ na ọ n'obodo anụ wee were ha kpanye na ebe a na mental home ndị be anyị ka anyị na-ayọ mgbe ọzọ anyị ga-etinye ọnụ biko nụ ife ọbụla ọsọrọ nwunye unu mee ụnụ biko na-etizina ana m ayọ ka anyị yọrọ ụnụ mana mgbe ọzọ anyị ga-etinye ụdị ihe a ọnụ maka na enwere ihe nwaanyị nwere ike mee nwoke ọ kachasị oge nwaanyị dị ime ma ọ bụ ọ mụrụ nwa ọfụrụ ụmụ ife dị ya ka na ịmara ife m na-ekwu ya bụ ife ka na-akpagharị nwaanyị nwere ike ọ chọrọ ime ọ bụla ife ahụ ọ chọrọ ime ka ọ ya eme nwere ike ọ chọrọ ikwu okwu iweluzi ya na ọ bụ mkpali ụdị ife anụ ụfọdụ ụmụ nwoke na-enwere akọ n'uche na-eji eme gịnị eti nwaanyị amara ụmụ eme ọ bụrụkwa akwara homon ka a na-akpụ ya ka ọ gịnị nọ ife a na-akpụ ya so nke ahụ bụ mgbe ọzọ anyị etinye ya bụ ife ọnụ ka ụdị ife a kwụsịkene ụfọdụ nwoke ejigo maka ife ya tigbuo nwunye fa dịka ofu
ofu nwaanyị welukwala iwe welu gịnị aka eji ụdọ a na-eji asụ nri nwoke mere ka nwoke bịalụ gboo n'isi nwoke nwụrụ o wee debe na-ebe ka ọ na-ebe bụ na ọ bụ na ya mara ya rapụkwa di ya maka na di ya na-aṅụ mmanya nwaanyị edigidege iwe wezie iwe afọ nwaanyị nwoke dalụ wee bata ọ sị na ọ bụ ya mara ya rapụkwa ya ka ọ ṅụbala ya mmanya kedu ihe ya mere onwe ya ihe a ọ bụrụ ka o si wee jee so anyị ga-eme gịnị anyị ya emechi kedu ndụmọdụ ịchọrọ edo ndị be anyị gbasara maka okwu anyị wepụtalụ ka anyị wee mechie mgbe ọzọ ị ga ya abịakwa anyị ekwu okwu kama ọ bụrụkwara ịbịa n'ọfịs gị anyị bịa ebe ahụ abịa ka ịchọkwara na anyị ọjị dị na ya nọrọ ebe afọ anyị emekwuo gị intaviu n'ọfịs gị na mmadụ ka ị bụ maka na onye ji gị ji mmadụ Igbo kwesịrị iji gị na-etu ọnụ ebe ọ bụ na ụmụ Igbo nọ onye mụ na ya na ebe a bụ Mayor Enfield na ugboro ịbụọ ka ọ bụgolo ya ọ dịghị ofele ọ bụghị mmadụ niile ya bụ onye ojii izizi bugoli ugboro ịbụọ ọ dịghị izi akwalịa ijikwa m ya ka bụ eziokwu ya bụ ife ka anyị na-asị n'oge ya elu anyị ejekwanyere ugololi ya jefu ya kene ya ana m atụ anya ụnụ maka na gịnị a sị ekene onye akịdị ọgwọta ọzọ maka na ihe a na-achọzi bụ nke ịtọ ya abụkwu meyo maka anyị na-ene anya nke afọ Chukwu ya edebe gị ndụ ọ ga-ebu nnukwu gị enu nyekwuo gị gịnị ihe ọ bụla ịyọrọ ya ọ ga-enye gị ya maka na gịnị mere enwe ka Chukwu ga-esi wee necha afụfụ nwa ogbenye talụ tachaa ya wee mee gịnị wee bunie ya enu maka mana ọ bụrụkwa na iwere aka fenye n'okwu otu a Chukwu eme gịnị esi ebe ihe ahụ nwekwa gịnị ihe nwekwa ka o si wee nwa maka na ọ dịlọkwa ofele na olulu ebe olu ọ gbakwara mbọ dị na ya gụọ akwụkwọ dị na ya tinye onwe ya n'ofu ebe maka na na enwere onye na-asị ụmụnna anyị ndị nke na-enweghị akwụkwọ nọ n'obodo a were chiwe na enwere akwụkwọ ga-esi n'elu wee da were afa gị tinye n'ebe afọ ọ ga-amịtalịla ife nyewa ka m na-asị nwanne anyị nwaanyị tinyere afịa n'ebe afọ ọ meta ife ọ bụ tata kawa arụ ka unu wee mee ya ekwere maka na di gị anwụrụgo iwere aka sị na gịnị na chi ga-egbu eyi ma iwere onwe gị jee lebe ofu na gịnị lebe onwe gị kọbọkọbọ mba mee ife ya abalị gị ụlọ ya abalị ụmụ gị ụlọ na gịnị mere Chukwu ya gọzie na ya akwalịka ọ dị kedu ndụmọdụ ị nwere ike edu anyị maka mmechi ife nna ayọ bụ nke izizi bụ ana m ayọ ndị Igbo niile ka fa chegharịa lota na nwaanyị bụ mmadụ na ọkwanụ nwaanyị mụrụ fa ọkwanụ nwaanyị ka ọ ga-abụ onwe ka ọ si edi ya agụgbuo ya onye izizi ọ ya akpọwụ anya nne ya ma ọ nwunye ya ya bụ unu n'anya nwaanyị dị mkpa nwaanyị ga-eso gị dozie unu gị nwaanyị ga-eso gị zụọ ụmụ gị zụọ afafa zụpụtafa mmadụ so nwere ife mere bụ na ọ ga-abụ na nwaanyị megide otu anwa ọ nakọtazi ọsọ na ya chọrọ igbu di ya ka ya wee taba ahụhụ sụsụ ya o nwere onye na-ama ụmụ ata ahụhụ ahụ bụ ife edelu mmadụ niile o nwere nwaanyị ga-asị na ya chọrọ ka ya nọdụ anataba ahụhụ eji m ụmụ ịnọ ga-anọkọtasị ụlọ na m ugbo dị nka m wee taba ahụhụ ụmụ ịnọ zụpụtafa ọ dịrọkwa na ofela ọ bụrụ na ọ dị ofela enwere m ike egwu ụlọ mana ama na ọ dịrị ofela ama m ije dị na ya ife ọzọ nna ya ọkwa na ụmụ nwaanyị ndị dịfa nọrọzi welu cotton wool tinye na ntị gị maka na ịṅabasị ife niile a na-ekwu ife ị ga-eme bụ ịneghazi ịma nnetezi ụmụ gị anya mgbe anwa wee na-asị akwa m gwara ụnụ n'elu ụmụ ya ka fa yikasịrị arụ adịrọfa nwere nke na-enedo onwe anya ọkwa gị nwa ka sụsọ gị nwa ka ọ dịrị gị nwa bụ onye tara ahụhụ imefa mana Chukwu chọrọ ka fa nọdị a sị na ndị be anyị sị na Chukwu adị ebunye mmadụ ibu karịrị ya ọ bụ na Chukwu bunye gị ibu anwa ọ ma na ị ga-ebunwu ya ife Chukwu nọzi n'akụkụ na-ene anya ka ọ mara kenete ị ga-esi wee mee ya
ị ga na-ayọ ya si Chukwu nna ebe ibunyego m ibu anụnwa biko nye m obi ike na arụ ike m ga-eji wee bu ya bụ ibu ana nwa natara ka ide bunwunye ya maka na ihi na mụnwa bunwuru ya bụkwa ya na-ebu n'elukwa tata ọ bụrụ na m bụrụ elu tata nwa natara ka ide bunye ya and akala aka onye ọbụla Chukwu kenyere ife ọ ga-eme o nwere onye Chukwu kesi alụ si na ọmanye ya ọlụ ya alụ kama na oge nwa ka ọ dịrị ịghọta nụ malụ etu ị ga-esi wee chee n'echiche gị ka ịmịpụta ya bụ akara aka ọlụ Chukwu nye gị ga-alụ ka isi na ya wee nyere onwe gị aka wee nyere ụmụ gị aka nwere ọtara mgbe ị ga-abụ ịnọdụ a na dochie aka gị otu anụnwa ife a mebere gị ọfụma onye emere anyị echekwukwara onye ọbụla chekwube onwe gị chekwube ụmụ gị ine anya ọka osụwa si wee dị ife nna ayọ ndị Igbo niile nwaanyị dị mkpa nwaanyị amaka nwaanyị ga-enyere gị aka wee zụọ ụmụ gị wee nede gị anya wee nede akụ na ụba gị anya echefuna fa ana m ayọkwa na ụmụnne ndị nwoke unu echefuna na mgbe nwanne unu nwoke je nụta nwaanyị a na unu su ya wee je nụta ya unu kweta sị na nwaanyị a amaka unu wee so je nụta na unu lakiri obi ya ga-ezi ife bụ na achọzie nwanne unu nwoke afụrụ ya ọ bụrụ ajọ mmadụ ọ etu esi eme ọ bụrụ etu esi eme ife unu na-eme ime ka ụmụaka anwa nwanne unu mụta ka unu na fa wụrụ ụkpaka agbasasịa maka na Chinefu ife mee mama fa ga na-eloti ya mgbe fa bụrụ okenye mara ife ọfụma fa bịa ọgụ agwachakwa m ọnụ ndị be anyị ekene m ọnụ daalụ ekenekwa m nne nwanne m nwaanyị udo dịle udo chia na ndụ yi ihe ọma niile ka m na-asị ya mebele yi Chukwu na-edu gị eje dulukwa gị jebe ọkịka akpọna yi ị na-eje eje ọ na-eme n'iru si gịnị gị na ọ na-azụ ọ na-eme n'azụ gị na ọ n'iru na-asị Chukwu nyere gị ọnọdụ anyị nọ nyekwa gị ọnọdụ nke melụ gịnị nke ya akali nka maka na gịnị mere ọ dịla ofele maka na ihe a bụ ịbụ elele ma ọ bụ egzampụl tinyere ebe ụmụ nwaanyị ụmụ Igbo nọ maka na otu isi wego ga-ebidola ife ana na ebe ọ bụ na ị chọrọ ịnọ uche gị dị na ya n'ihi elu na ya na ọ bụ iwepụta uche eme gịnị iluo n'ebe ị na-eje welukwa ekpele tinye na ya maka na enwere ebe ihe a na-eme ekpele ya dị na ya ime na onye afọ o nwere ike ọ na-adị ya akụkụ o nwere ike olukwa ya mana o nwere ike ọ na-adị gịnị ọ na-adị ya ọkịka na ya mana ihe m na-ayọ unu bụ ụmụnne m ndị Igbo biko na welụnụ nwanne anyị nwaanyị a ka m kwuo ya n'ọnụ oyibo as example as a role model onye unu ga na-echekwa onye unu gara eme gịnị ga-asị mba na achọrọ m ka m dị ka nwanne anyị nwaanyị a enyelu ụmụ ịnọ sọsọ nyanwa Chukwu wee mee gịnị wee weli ya wee zụọ ụmụ ịnọ anụnwa sụpụtafa mmadụ fa niile bụ mmadụ tata Chukwu wee welukwe ihe gbasara wee meyọ gọzikwuo ya ngọzi ka na-abịa na ọ ka gwụrụ ọ bụrụ ka o si wee jee mgbe ị na-ayọkwa dịka papa gị anyị kpọrọ ka mee gịnị anyị nwa bụ ndị Katọlik na-asị ka mkpụrụ obi ya zuru ike na ndụkwa Chukwu biko jidie n'ebe ọ bụ na ọ nọ maka na ihe a bụ ezigbote alụ ka o wepụtara isi na ọ ga-akpọ gị tinye gị n'ụlọ akwụkwọ okwu ahụ o melụ o kwuru wee mee gịnị bụrụ ife baalụ gị ụlọ tata bakwalụ ndị Igbo ụlọ na ọ bụla sọnsọ gị nwa maka na gịnị mere ka ị na-ebe afọ ọ bụla afa ndị ọzọ dị na ya na afọ anyị dị na onye Igbo ọ bụrụ ka o si eme gịnị ka anyị si wee na-ele elele dị na ya maka na onye ọbụla chọrọ ije na gịnị na obi tata ndị na-echekwaba bụ Enfield a na-emere ana ebe afọ na ị na-ere anyị na ọ bụ onye Igbo ya asị ya bịaba ọ bụrụ na ị na-anabata ndị ọzọ mana anyị nwa nwere fast track nke a bụrụ ka m gwerekwu ya na ọ ibe m mere here maka na a sị na enwere onye ga-afụ nwanne ya ebe a sị na onye nwanne ya nọ n'eluigwe mekwara gịnị
ọ nọkwa n'eluigwe ọ bụrụ ka o si wee jee n'ebe anyị nọkwanụ na uche anyị dị na ya anyị ga-eme gịnị anyị ga-anabata mgbe ọbụla ị chọrọ ka anyị bata mgbe ọbụla ị kpọrọ anyị ga-aza ya oku daalụ nwanne m ngwanụ ọ ga-adị mgbe ọzọ bikonu onye mụ na ya nọ bụ kanselọ Kate anọ chief kwa na ọ bụlọkwa ife echikwala ya echi emecha m ga-abụ n'afọ ya a na-etu ya Anolue the mayor of Enfield ihe a na-etu ya bụ ada jelumba tulugo ofu ọ dịrọkwa ịbụa ekene m riri nne udochia na ndụ ụnụ onye unu na n'olu ya bụ Val Chiwozie m Chukwuemeka Akụnnabi Ogbuefi Nna ya Lugo udochia na ndụ ụnụ daalụ m ndewo